Vice Governor of Anambra State, Deputy Governor. Makana Deputy Governor na Akwa Oko zoro nwanya na Delta. The day Akwa Oko mere mmemme birthday nya. I know every story. Na-ekwu na because here abuna headline. I will still bring the whole news goes well me. Here are people that jailed Akwa Okuko. Imana gwala m that na mme follow case here we learn at the end. Onye nke izizi bụ onye Obele Kolokolo, right hand man to Akwa Okuko. Onya u PA to Akwa Okuko. Mane Obele bụ esuru Akwa Okuko imi. Obele na-arụ with all Anambra security. Omechi osi n'azụ baa agụ na-eche mba mana Akwa Okuko amarọ. Onya nwa leak secret Akwa Okuko to ndị Anambra State Government before ma Akwa Okuko arrest. Obele rule the whole game before ebulu Akwa Okuko. Onye nke abụọ bụ onye Emeka Ọfọ, because na Emeka Ọfọ na Ifeanyi Ejiofọ bụ barrister Nnamdi Kanu na-agba big war. Omesi Akwa Okuko bulu onwe toyi n'ime na Akwa Okuko na-eme oyi with Ifeanyi Ejiofọ. That will may escalate nke bụ na Emeka Ọfọ na afọ Akwa Okuko as a threat. Onye nke atọ wee bụrụ onye Vice Governor of Anambra State, Deputy Governor. Makana Deputy Governor na Akwa Okuko zoro nwanya na Delta. The day Akwa Okuko mere mmemme birthday nya. I know every story. Na-ekwu na because here abuna headline. I will still bring the whole news goes well me. Eji ha wee rie Akwa Okuko. Makana after ka Akwa Okuko na Deputy Governor sochara nwanyị na Asaba, Akwa Okuko win no Deputy Governor maka ego ji. O were swear that na ga-ezi Akwa Okuko na ya nwere mouth mana Akwa Okuko nwere ego. 2 days eme Akwa Okuko arrest. Onye nke nọ wee bụrụ onye Akwa Okuko lawyer barrister Iwu Ọba. Onye nke bụgịnị lawyer Akwa Okuko. Ịmana Iwu Ọba bụ onye gọọmenti kwụrụ ụgwọ and Obele kpọtala Iwu Ọba o wee nachie ego niile ọ nalụ mbụ Iwu Ọba. Ọnya bụ onye gbara Akwa Okuko wee si ya nya play guilty ka okwu wee bee nke bụ na currently now na Akwa Okuko na-ata afọ ya now ka mgbalụ ga ama ịmana taa na there's a movement in Awka na-ekwu ka akpụ Akwa Okuko isi tupu ọ baa prison. Eweka na-ekwu no na akpụ isi n'oge ebute disaster maka gịnị n'ogbe wee bịa ụwa. Ọ ka bụ na a debate maka gịnị enwere m insider n'ebe ha nọ. Ịmana Iwu Ọba abụrụ onye Anambra mana Iwu Ọba onye nke nwere shemba na Ụmụnze ka ọ bụrụ ga kpọta mbụ Obele wee na-asị akwa niile ego oji si yet Obele bụ erere Akwa Okuko. Akwa na ha anụ oyibo onweghị Akwa Okuko ma ejie kọtụ ekwusịa asa Akwa Okuko isi ịma na Obele abịa ha kọtụ one day na-abụrụ mgbe mgbalị ya wụọ ọbịa kọtụ wee kpọọ Agụmba ọbana Idemmili wee sị Agụmba gbe ezighị eko ọkwụmụ na ebe a now propaganda mana ọnya nwa bụ onye lerụ Akwa Okuko. Gee ntị enwere m okwu. Obi Cubana ga-aṅụ iyi na ịma ihe mere Akwa Okuko eji m fact. Obi Cubana jos ga-aṅụrụ iyi sị na ịkpa ha alo
ka ebulu akwa ọkụkọ didi ịgalụ mitie ndị security that woman boy security n'ọba n'ọfịs ye ga-aṅụli iyi na ọ bụrụ eziokwu ebule ya nwụrụ anwụ. Obele Ida ga-aṅụli iyi na ọ bụghị ngụnwa suru akwa ọkụ imi napụ ego wee kpọta fake lawyer iwu ọba eji wee tụọ akwa ọkọ nga sie ya play guilty. Emeka Ọfama ṅụrụ iyi maka gịnị? Ọ bụ ọgaranya mana ọ nọ n'ime ya. Deputy Governor Anambra State ga-aṅụrụ iyi na ọ bụghị ngụnwa nwudere akwa ọkọ from Asaba maka gịnị? Ụnọ azọ nwaanyị. More video are coming.